No matter what it is, you don't need to cry. A genuine man that will love you for who you are will come to you. You are a beautiful lady. Amen. A na-ekwu okwu ga na-etiri m emem iwu onye ara. M na-agwa gị reality ga na-eti emem. A genuine man that will come to you will come to you. Ị na-etiri m emem. Ị na ihe na-agwa gị ọwụ by just buru ya n'obi. Why are you crying? Ị dị ndụ. Yakwa nna ya nwụrụ. Eh? Yakwa nna ya nwụrụ. Do you know that there are people? Did you see a lady that came up the other time bu iron n'ụkwụ? Mba. Nke ya wụ bow leg, bow leg o. A mụrụ ya ya pụta ụwa like that. A mụrụ ya ya pụta ụwa like that. She is still happy. Even ya bịa here mee interview mee 360. Ekwe nnọọ ara anaghị ekwu uche. Ka wee sị na like a na-aṅụ na ya nwe onye chọrọ ka aṅụ too ihe ị chọrọ ka ọ na-adị pinọpụ na ị likere ịpackage ara ke. Oh, because people si na ị nidere ego mụnwa ga atụrụ gị nwa ụtụ because ama m na ote nọ na iwe great person gị nwa wụ onye na-enye enye. You are a giver, but agwala m my fans, anybody that wants to show you love now should come to your inbox and give you something. Thank you, sir. Don't come and start making ka abịa mere gị ebere pitie gị. No, I don't. Yes, sir. I don't entertain that. My Thank you, sir. My spirit move ụmụ na si m mere gị transfer. You need ịbịa mewe all these things. M ga-eme ya with my own mind. Agaghị m akpọ anybody sị ha mere gị. Mụnwa ga-eme my own. Ndị chọsiri mere gị, ha mere gị. That lady gbagotere ya bịara ya ya ekwuo okwu word o kwuru wụ that na since ahụ m mechara interview ruo na she is still receiving money till today because video ya nọ online and I sent her something from my own heart. Ọ ya kpaa aka number gị, but don't take advantage of this. Yes, sir. Call your account. Iji enye gị ego a na-ele ihe iji eme na Aka m na-atry ihe ọnụ anụnwa m chọrọ ịmụ. Aka m na-amụ ya ma ndị achọkwa m ịmụ ihe gbasara lashes. Akwa m kwụbere ụgwọ nke ahụ. Ihe ụmụ ga-awụ ihe eji ebi ndụ na all those things. Sir? Unu niile bịachara ga na-amụ ma ọrụ isi, ọrụ lashes, ọrụ nka. Why not unu achọ some business gaa mụọ business ụmụ ahịa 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 ofe, foodstuff item? You go and learn all those things. Baa n'ime ahịa, chọọ shop, kwụọ ụgwọ ma onwe unu establish. Unu niile chọchara ịwụ ndị nail lashes, nail ike pumping ara builder. Ị hụrụ my top fan na na-akpa kwat na ị hụrụ ihe o mere gị? That kwat na ị na-ahụ na otu ị hụrụ ya na ọ na-ekwe agbagote here o. Ị ghọtara? Now all these things unu na-asị na unu na-aga ịmụ, unu na-aga ịmụ eyelashes na unu ama ihe unu chọrọ. Ị na-eme lele? Biko, ama m ebu lele. Ị na-eme nwaanyị ibe gị? Gwa m eziokwu. Mba. Mba. Ọ ya kpọọ aka number gị. I will just do it for you now. Kpọọ aka number gị, but listen. 01 Ego ọbụla ha nyere gị, go and learn something more than this. Ị ghọtara? Don't come and feel that need ewo ego enwetali nwoke gị na-ebe akwa based on. Go and learn food stuff from today. Nchọ ka ị ga mụọ food stuff. Oh. Go and learn food stuff business. You are still young. Ị ghọtara? Go and learn food stuff business, eh? Ụmụ nwaanyị niile bịa unu chọrọ ịmụcha ka esi efisi eyelashes, lipstick, cotton. No, ọ ya kpọọ ya account. 01 30 70 7887. Which bank? Union Bank. All right. From Thank you. today, ala atọ wele hụ, listen. Ala atọ wele hụ, from today, change your plan. And echefuna today that na ịbịara na life a. Gị nweta Yes, sir. anything ị hụrụ, change your plan, go and start food stuff business. Ihe issue of eyelashes, all these ones. I know the nwaanyị na-eme ụdị ihe a m na-ahụ ya as a lazy person to me. Go and learn food stuff business. Enweghị ihe m uru m hụrụ because ịmụtakoti that one ebe ọ ga-abara gị uru n'obodo oyibo. Ebe ọ ga-abara gị uru n'obodo oyibo. So ịchọkodo ịmụ such a thing, fine and good. Then gị nwee double plan. Kpọọ the account again. 01 30 707887. Union Bank, Umechi Dimma. Union. Union Bank, Umechi Dimma Jessica. Okay. Thank you, sir. No, you weren't problem. Somebody sent you for 100K now. Somebody gave you 100K. Another person 100K. Another person. Thank you, sir. Thank you, sir. God bless. Thank you, Another sir. person God bless. 100K. Another person 100K. God bless you, sir. Thank you, sir. So now I don't want you to start seeing yourself as somebody now na na-enweghị future because of inwere accident. Eh? Yes, sir. Mana ọnụ gị mara mma, mana ọ dị mma ike isi. Eh? Ọkwa ịba na ọnụ gị ọnụ gị anọ efi nọ one side, mana ọ dị mma ịmị amị now. Ugbu a ka ọ dị mma ịmị amị. Somebody sent you 20K. Thank you. Are you God receiving? bless you. Mba, afụ afụ abem ya. Thank you, sir. Ndị a na-edekwado I sent 100, I sent ka ewu na unu send gị ego ọhụ ga-ahụkwa n'ala atọ. Na Union Bank, ihe ọwa akaụntụ mma gị ka ọwa akaụntụ gị. Akaụntụ m. Somebody enyere gị 50K. Somebody sent you 50K. Biko ka m cheki. So enwetara m top fans dị like this. Chai. Fans m unu love kwara m o, but ị ghọtara, ana m like ihe ọbụla anyị na-eme, but any other any nwaanyị ọbụla ga-take advantage of this thing ị hụrụ m mere here now, or nwoke ọbụla ga-take advantage of it, I will not be happy. I will not be happy. I will not be happy. A lot of people now ga-abịa na my inbox and I will still post it online. Unu ahụ ihe m jide m avoid all these things. Ihu gị ya? Mba. O nwere ike ya bụrụ network, afụbere m ya. Somebody saw send 400K. Wait. Jesus. Ya onye ọbụla nọ ya bịara ahịa na-eji m na-egwu egwu, na-eji this girl na-egwu egwu, I will not like it. I will not like it at all. Ale Baba, I'm inviting you now. Ya na-esend 400K gbagote. Now onye ọbụla type active MC Bishop. Now anybody type that active MC Bishop, onye ọbụla follow the person. Daily Hammer. Ọ dị ka m hụrụ Daily Hammer ebe a sef. Respect la to FND. Match Lord, I see you. Moderator biko FND bugotere m that lady elu. That lady gara na-akpọ wrong account number. Ha ejikwala aka gị eme onwe gị tati o. Ego unu na-ese dị ka ọ ghara ịwụ na ọ na-aga wrong account o. You went ka ọ ghara ịwụ na ị na-akpọ wrong account. Ọ ezigbo akaụntụ ka m na-akpọ 0130707887. Ọnya ka m kpọ Union Bank. 01 30 70 7887. Union Bank. Okay. Moderator, biko piniere m this account. Hello, pini na anọ na my listing. Enwekwa m Opay. Somebody sent you 50K. Hụ bụ alert since ahụ a na-akpọ ihe a. Eziokwu, onwebe ala. Nne na you sabi o. I don try for you today. Bịala take my time, take my data now. Latek, ọ kpọkwala the account. 10,000 ka m fụrụ kịta nwa kịta ka ọ bata. Na gịnị mere? 10,000 naira ka m fụ kịta kịta ka ọ bata. Kpọọ the account. 01 30 70 7887. Which bank? Union Bank. Which name is on the bank? Ume Chidimma Jessica. Ume Chidimma Jessica, Union Bank. Thank you. Sir, afụgo m 50,000 ọzọ. Afụ m 50,000 kịta, 50,000 bata. Nne, ọ wụrụ maka ego, ego ga na-adrọpụ na akaụntụ gị ka ha wụ ndị a sị gị kpaa account number na dem say make you call. Ọwụ mụọ, eh? So ọ bụghị efugo efugo, onwe onye wu onye Igbo na-asị gị mee gị ghọtara. Ee, ihe nọ dị awụ today is your day. Mana ị ga-anwa anwa gị gasị na ibere akwa again because of kekeke. Ọ dị akwa ahụ ana m like ya. I no dey like am. Maka condition gịnị? Ị ma na mmadụ na-anwụ anwụ, yọkwa nna ị nwụrụ. Elewe Chineke na ebe ihu ihe a ga-abụ nna gị moto ahụ akụtu ya because enweghị m isi ga-eji na-eri ọrụ ya na-atọ ụtọ ebe a nke ọ ga-epen m. Onye sendịrị gị 50,000 wụ my friend Latek. Thank you, sir. Ọ Latek o sendịrị gị the money, onye onye m receipt now. Ọ just sendịrị m ego o sendịrị gị. Thank you, sir. So no dey so unless ma bịa nne, ihe o nyere gị ihe o nyere gị wụ 150,000 150,000. Thank you, sir. Litek sent you 150. Thank you, sir. God bless you, sir. That is it. Thank you, sir. God bless you, sir. Thank you. Thank you, sir. God bless. Ịhụnanya m na-eme avoid. Another Okoke edewela, I lost both parents as an only child. God remember me. Chineke gbakwa gị ọkụ sugar plum. Mụnwa nọ here na-enweghị nne, na-enweghị nna, na-enweghị nna, ga-ebịa nga ịhụnanya m mega afụ. Ịhụrụ that kind of that ayịyọ dị ndị Igbo n'ime, ịhụrụ that kind of thing. Chineke gbakwa gị ọkụ. Ịhụnanya m na-agwa unu, ịhụna ya just because if ị hụrụ ihe megere this guy, gaa nwee na accident ma ọ ga-eba na transformer moto gbagbuo gị, ma ọ ga-ebeta ara gị achapụghị otu ibe ara, ịbịa nga ma emere gị baza ara onye eriri eri keta ara. Na-ekpọ ya account again. 01 30 70 7887 Union Bank Umechimdimma Jessica. Akwa mma gị dị ndụ? Yes, sir. Akwa mpa gị dị ndụ? Yes, sir. Ọwụkwa ịnatacha ihe a na-aga ewere aga chịga one boy na-aghụgha gị aka n'ike? Mba. Kpọkwa na mpa gị sit ha down, kọwara ha ka o si mee. Yes, sir. Nne na nna m ka dị ndụ. Good. Hapụ onye nke a bịara nga edegere m na ọwa na ọwa na orphan. Chineke gbuo okwe gị ọtọ gị bekwa orphan, ikpu gị na ọhụụ gị bekwa orphan. Ịbịa nga m tọrọ gị ụtụ ikpu ịzagha sugar plum. Somebody nyere gị 50,000. Thank you, sir. All right, guys, I really appreciate you all. Nne, more are coming. I will post it online. More are coming. So nice with you, eh? All right. Thank